Osote aka na-achị steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim akpọkugo ndị ntorobịa ka a makụọ amụma ịmụgasị ọrụ aka dị iche iche n'oge dịka oge a ọnọdụ akụnụba ala anya bụ Naịjirịa gbadoro isi n'ala. Ya bụ osote aka na-achị steeti a kpọrọ oku a n'ụlọ mmụta Renaissance Modern Polytechnic nke dị na Mbaukwu n'okpuru ọchịchị ime obodo Ọka South n'oge ọ gbapere ya bụ amụma ịmụ ọrụ aka wee nye ndị ntorobịa Mbaukwu nakwa ụmụaka ụmụ akwụkwọ nke ọ bụ otu nnọrọ onwe Onyekachukwu Gilbert na Chizoba Christiana Ibezim Foundation na Chikoba bụkwazi ndị nke eji Papa na Mama Helping Hands wee mara ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ otu na-anọghị n'okpuru gọọmenti akpọrọ Onyekachukwu Gilbert na Chizoba Christiana Ibezim Foundation bụ nnọọ otu eji aha nne na nna osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim wee guzobe iji wee nyere ndị ọ na-enweghị ka ọrụ aka ka ọ na-ekwu okwu. Ya bụ osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim kọwara na ya bụ ihe mmemme otu anwụ malitere bụ n'otu ụzọ ha ji wee na-akwado ihe ọma dị iche iche ọchịchị Ọkammụta Chukwuma Soludo na-eme na steeti a, ọkachasị n'ebe ọ gbasara inye ndị ntorobịa ọrụ ma mee ka ha mụọ aka ọrụ dị iche iche iji wee nyere onwe ha aka. Dọkịnta Ibezim rụtụziri aka mkpa ọ dị ndị ntorobịa niile nọ na steeti a ịbagide ya bụ amụma ọchịchị Ọkammụta Chukwuma Soludo wepụtara iji wee nwee aka ọrụ nyere onwe ha aka ma zụkwa ezinụlọ ha, ọkachasị n'oge ugbu a akụnụba Naịjirịa na-akpụ awụ n'ala kwa ụbọchị. Otu onye eji okwu ya agba izu n'obodo Mbaukwu bụ Chief Peter Ezilo nọrọ oge ọ na-eto ya bụ otu na-anọghị n'okpuru gọọmenti kọwaa ya bụ amụma dịka nke magburu onwe ya, ebe o kwuru na site na amụma ahụ na a ga-eguzobe ndị ntorobịa nakwazi ụmụntakịrị ga-enwe aka ọrụ dị iche iche ma na-enyekwazi ndị mmadụ ọrụ. Ọ gara n'iru too Gọvanọ Chukwuma Soludo na osote ya bụ Dọkịnta Ibezim maka mbọ dị iche iche ha na-agba ịhụ na edoziri Anambra steeti ma kpọkwue ha ka abụ ndị ga-enebekwu anya n'ihe gbasara nchekwa ndụ na akụnụba na steeti a. N'okwu ha dị iche iche ndị ọzọ eji okwu agba izu na obodo ahụ gụnyere Chief Ekene onye Ebuchi nakwazi Maazị Chijioke Okeke kwere nnọọ nkwa na ha ga-adọnyere ya bụ otu na-anọghị n'okpuru gọọmenti ukwu iji wee hụ na ya bụ amụma ewepụtara iji wee kụziere ndị mmadụ ọrụ aka bụ nnọọ nke a ga na-eme kwamgbe iji wee hụ na ebumnobi ya pụtara ihe n'oge na-adịghị anya. Dịka onye na-ahazi ya bụ ihe nkụzi aka ọrụ bụ Engineer Victor Ibezim si wee kwue, ndị ahụ a na-akụziri aka ọrụ dị iche iche bụ nnọọ ndị na-amụta ihe ọsọ ebe o kwupụtaziri olileanya o nwere na tupu a apịachie ya bụ ihe nkụzi na ya bụ otu na-anọghị n'okpuru gọọmenti ga-azụpụta ndị nwere aka ọrụ dị iche iche ga na-enye ndị mmadụ ọrụ site na Mbaukwu nke dị n'okpuru kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.